chei ọ gịnị na-eme ezi Igbo awụọ chei ezi Igbo ana o kedu ebe ndị Igbo ga-esi weta eze ọzọ ga-achị ha dịka Great General Dim Chukwu Emeka Odumegwu Ikemba Nnewi Ikemba ndị Igbo ezi Igbo gburugburu Chukwu na mkpụrụ obi gị na ndokwa ma ya anyị eze ọzọ ga-ewetara ndị Igbo independent ma dịbakwa anyị ala ekwere anyị na nkwa amen. Kakoloko ezi Igbo ana kakoloko ezi Igbo awụọ kakoloko ezi Igbo ana teji teme ezi Igbo awụọ ezi Igbo gburugburu Ikemba Nnewi Ikemba ndị Igbo oge a ga-eyi nwoke egwu ojikwa ana ezi Igbo ana kakoloko Odumegwu ana Ikemba ana ya na-ata egwu ana ga-eji teme ndị Igbo akwụrụ ga-ejide eme ndị Igbo aga ga-ejide akwa ya ndị Igbo akwụrụ ebe ejide akwa ya ndị Igbo ana kakoloko ojikwa ana ezi Igbo gburugburu Ikemba Nnewi oge a ga-eyi nwoke ojikwa ana ezi Igbo anyị na-ekenekwa His Royal Highness Igwe Dr. KON Orizu nke ịtọ Obiofu Nnewi nwanne dị na mba kenekwa Chief Prince Okwuchukwu Nwosu Agụeze Odumegwu Anedo Chairman Nnewi Community Association of Great Britain Chairman Anedo Group of Companies London kakoloko Odumegwu ana Igbo eweze ezi Igbo ana ezi Igbo ana ga-ejide eme ndị Igbo akwụrụ ebe ejide akwa ndị Igbo ana ebe ebute ana Chukwu bọket ana ebe mba ana Odumegwu ana onye dada ana onye anata egwu ana ezi Igbo ezi Igbo Nnewi Ikemba ndị Igbo onye ma na-adị ikpe yọmma na-adị ikpe ọchịrị obi n'ụzọ agụ na-eji ikpe kenekwa Chief Michael Emeka Ona the African white man Managing Director Bond League Estates Agents 21B Accommodation Road London Odewak Chukwu gozie gị n'ezinụlọ gị anyị na-ekenekwa Chief Lotanna Aranotu Ebube Agụ Past Chairman Nnewi Community of Great Britain London yo ndị Igbo ana ọ gịnị chidodo ebezi na akpa ebezi na emecha ọ ga-adị mma ezi Igbo ana mgbe ewe eze ezi Igbo ana ezi Igbo ana kenekwa Chief Injinia Emeka Ngene obodo Ọchịdowan n'obe Nkanụ onye yeri odibo ụmụ ogbenye Ọchịudo anyị na-ekenekwa His Royal Highness Igwe Imagwu ọnwa na-etiri ọra of Ibagwanike UN Ambassador of Peace onye ọ ga-adịrị mma onye nke anyị kakoloko ezi Igbo ana kakoloko Odumegwu awụọ ga-ejide eme ndị Igbo akwụrụ ezi Igbo awụọ ezi Igbo gburugburu nwoke a ga-eyi nwoke ndebe kiri ata nwoke eji nwoke yo
Aye jawe nkwa kebe ọnụ ụgwọ akebe okpukpeze ebe ndị be anyị na-atapịata ebe ndị be anyị na-arụgbo ọsịmoye na-ahụ me asịmoye ọrụ n'elu ọ bụ ya anyị ejewe nkwa akebe ọnụ ụgwọ akebe okpukpeze ukwenu na anụ nkịta na-adị isi ebe na awa oboko na-adị ebe ndị be anyị na-atapịata ebe ndị be anyị na-arụgbo anyị ejewe nkwa akebe mgbe anụrụ agha Biafra ewere ndị zọrọ anyị na nkwọ mgbe anụrụ agha Biafra ewere ndị zọrọ anyị na nkwọ obodo ọna n'ọbụtazi anụwa obodo n'ọbụ igi n'ewu ugwu nna jabara ndị zọrọ anyị na nkwọ n'ọbụ akwa njem ụwa ọbụ akwa asawa ụwa ndị zọrọ anyị na nkwọ anyị ejewe nkwa akebe ọnụ ụgwọ akebe okpukpeze anyị na-ekenekwa Chief Chiaka Ọha Nwannaji Chairman Ọkụnana Welfare Association Home and Abroad emerụma dị emerụma ọsa obodo ọsa ụwa anyị na-ekenekwa Mr. and Mrs. Christ Ugwu Okewu odibo ụmụ ogbenye kenekwa Chief Ọbaeze Ugwu Ike Ọha na Akebe Ugwu na Honorable Ikechukwu Arum Chinaweze na Akebe Ugwu Director Chairman Michael Hotel Limited anyị ejewe kọtụ obodo edenta obodo nja na anụ nkịta na-eme anyị ejewe kọtụ ebe ndị be anyị na-arụgbo ebe ndị be anyị na-atapịata obu nke meje n'ike ha na igbo obu nke meje n'ike ha na igbo ọnụ obodo ejebe bụ ugwu na n'ọnụ ya ọnụ ogbe mekara ka maụde webọ ga-eji ụjọ obodo ngwere amụrụ ogwu n'oge ọnụ wede bụ orie na ụbọ mma ọnụ ebe ọbọdụ ya dị n'igbo ihe aja ebutere agha ọnụ ebe ji nwachi emeterigo igodo ndị na-efi igwe ya onye efigo ana m anechigo ibe na gbakwu oge okwuche ya ọnwadụwe bụ eze were m ọrahụrụ jeji echi ama m ọrahụrụ chi ejiji nwatakịrị agara oburu iro ọnwa na-ebo aka na-abụkwara ụfọdụ gọọmenti aka aghara ya anyị ewere kwụ ụgwọ ụlọ na-agara na anaghị revenu n'ọnwa niile anyị ejewe kọtụ ịkọtụ obodo edenta anyị ejewe kọtụ ebe ahụ na anụ nkịta na-adị nkwenu na anụ nkịta na-adị ka anyị jewe kọtụ nkwenu na anụ nkịta na-adị ka anyị jewe kọtụ yabata abata ka anyị jewe kọtụ nkwenu na anụ nkịta na-adị ka anyị jewe kọtụ abata
ka itewe kọtụ ikwe enu na anụ nkịta na-agụ ka itewe kọtụ yoyoyoyo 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 dayi n'oke osabi agaba deji ndị obodo ada mmanụ eriwa bụ ezada enewe obodo egwu eriwo n'ụba kenekwe Honorable Obaeze Okafor Mario, the mayor of Enugu South, the best local government chairman in Nigeria, chairman of all chairmen. Hey! Kenekwe Honorable Ofo Chukwuebo, Ochukwambata Zogbueyi, Owe Chukwuebo, Ayejewe Kotuo, Koto obodo Edenta, Ayejewe Kotuo, Bude nja na anụ nkịta na-eme ebe na-egbu erigo n'ụba anyị ejewe orie mba anyị ejewe orie mba anyị ejewe orie mba Tatawa deji ndị obodo ada kenekwa His Royal Highness Igwe Game Obiem Janja Igwe Ejigboy osogbo ekwu na nkan Chief Emeka Edo Onuko kenekwa Afamonnaji Okiti nkan kenekwa Mr. and Mrs. Emeka obodo wee jee ọhịa ya nwoke gbara m ụgbọelu jiri bọọsụ ka atụgha m eji Lagos nwoke dum je Sheraton Hotel ọ ga-adịrị mma odibo ụmụ ogbe anyị na-ekenekwa Chief John Amechiede ọka ogbu ụzọ 1 na Akpụko Chairman Electrical Committee ndị agha Akpụko yoyoyoyo Ayejewe orie mba iri orie mba na-eme ka ụbọ ayejewe orie mba baba ayejewe orie mba na-ete ka ụbọ ayejewe orie mba ọbụbọ ayejewe orie mba egwu ogene nze egwu ejiji egwu ogene nze egwu ọdịnala dịka mgbara egwu ndị ọma egwu ogene nze egwu ejiji egwu ogene nze egwu ọdịnala dịka mgbara egwu ndị ọma egwu ogene nze egwu ejiji egwu ogene nze egwu ndị nze n'ọzọ anyị ekene unu egwu ndị ọma egwu ogene nze egwu ejiji egwu ogene nze egwu ọdịnala dịka mgbara egwu ndị ọma egwu ogene nze egwu ejiji kwọtakwọta ka ọ zọrọ ọgara rie nri dịka mgbara egwu ndị ọma egwu ogene nze egwu ejiji egwu ogene nze egwu ọdịnala dịka mgbara egwu ndị ọma egwu ogene nze egwu ejiji egwu ogene nze egwu ndị nze dịka mgbara ụbọ egwu ndị ọma egwu ogene nze egwu ejiji egwu ogene nze egwu ọdịnala dịka mgbara egwu ndị ọma na-asị ka nke n'unu egwu ndị ọma ka ikene ya egwu ndị ọma dịka ikene ide egwu ndị ọma Friday oke nwa egwu ndị ọma ide gburugburu egwu ndị ọma egwu ndị ọma anyị ekene ide egwu ndị ọma Friday oke nwa ide gburugburu egwu ndị ọma Chairman of the group of companies
anyị ekene gị ka anyị kene ha oduwe ị na-eze ọnụ ọka na ume ndị agbara ụgbọ ọkụ na-anọ unu ọkụ na-anọ anyị ekene ha anyị na-ekenekwa Chibụdọkọ Festus Ejiofor nwanne ọ bụ na-echo ndo n'ime Eziọwa Onowu nwanne ndị Igbo na Abuja Managing Directors Akụ Nwanne Electrical Company Limited Shoot 2623 Musi Abuja Akụ Nwanne ndị Igbo anyị na-ekenekwa Honorable Augustine Chuks Okobenshi Odokonshi na Mechichi Uzegbebe 1 of Akpụko MD Chuks Enterprises Nigeria Limited konekwe Honorable Chibuike Eje Atọwe nwa ihu nakwa agwa Akpụko nke eyi anyị na-ekenekwe Barrister anyị na-ekenekwe Honorable Barrister Ekene Okenwa Chairman Kano West Local Government Mayor kenekwe Honorable Frank Anioma Eze Chinachi Mayor egwu ogeneze ebe egwu ejiji egwu ogeneze ebe egwu ndị nze n'ọzọ aka mgbara egwu ndị ọma egwu ogeneze egwu ejiji egwu ogeneze egwu ọdịnala aka mgbara egwu ndị ọma egwu ogeneze ebe egwu ejiji egwu ogeneze egwu ndị nze n'ọzọ aka mgbara egwu ndị ọma egwu ogeneze egwu ejiji egwu ogeneze egwu ọdịnala aka mgbara egwu ndị ọma Nazi kanke nunu egwu ndị ọma Nazi kanke nunu egwu ndị ọma ene baba mbe egwu ndị ọma anyị ebido ụbọ egwu obodo anyị egwu ndị ọma egwu obodo anyị egwu ndị ọma anyị ekene unu egwu ndị ọma aka mgbara egwu ndị ọma